Bye bye. Nke na-eme. Onye obodo biko gari adọrọ tata. Ọ ife a na-eme unu. Agwagara agara ka mba igo. Se wonsi ka ibe aba danalụ ikuku na-agharị anya mara ihe na-eme n'ogbe. Bịakara ụzọ sị m na garị adịrọ. Ụnakatụ na na-akparị mmadụ. Ka iwe na ọgarị ka m na-ego na ọ na-afụgo n'elu. Su na-enwela garị taa. Ke ụdị rubbish dị ya? Ke ka these guys wee kpọpụta m n'anwụ nọmba ada agazi aga. Ke ụdị ya dịkwa n'ihe a? Daalụkwa na nwanne afọ na nke na-eme udo dị. Nne daalụ. Nwanne biko ewekwa n'iwe abeg. Amụrụ m na ime onye a na-akpọ Chuka ya. Ama m ya. Chuka toro ogo. Otu ogologo. Dị ọcha. Mụ dị oji. Chuka mgbachụ. Dị oji. Ọ dị ezigbo oji. Onwe na-amara ya. Kịta ka o si ebe a wee. Ọ nọbụ ebe a bifo. Ọ nọbụ ebe a. Ọ sị ka olu has dey wete power bank na phone na-anyụ anyụ. Otu go mkpọba ya na phone nọmba ada connect. Nọ naanị chere ọ na. Edison ọ na-anachi aka. Ihe ka mụ na-echekwa ebe a. Biko. Hey nwanne m daalụ. Ị ma adịghị emelụ nkịta. Ọ sị ka ọrụ ọcha wete. Na obi m na-agwa m na ije nje kịta anago m n'iyi. Ọ ka ọ dị kibiro n'ụgba. Anyị so atago m afọ ebiro m ebe a. Ị bịara abịa. Ka afa gị kwan. Agbala nze mụ bụ onye obodo. Udo dị nwanne m daalụ. Nwere m. You are welcome. No wala daalụ. Ka anyị na-eme 1 or 2 bottles. Ma nwere narị mmanya na nwere m. Bye bye nye m mmanya biko chọọ nke juru oyi ya jụọ oyi. Achọrọ m akọ. Adakwa afịa ala akparị ebe mmadụ. Achọrọ mgbe achọ ka na-apụta na isi. Biko na-eme akwa ife merụ m na kpụpịa isi ozugbo na ị na-egbukwa oge na wow. Nwaanyị ndị ọgada arụ so much maka ife ime maka enwe na agbọrọ Chuka onye bọọlụ ọgba bọọlụ ego na anyị na ya na-agba ya o. Nwaanyị baghị iwere anọ ndọrọ na wa nwesịkwa ife ị na-ede na shọpụ gaa dabara Chuka ya bịa ebe a very soon na it's nothing. Nwanne afọ a na ka ị na-emezi ịmakwasị nsị nna ebe eche m esi na Chuka na-apụta kịta ka befe adị fa Chuka ka ị bụ Chuka esi m na fon ya dị down na ọ ka ọ jee weta power bank na ya cholo Chuka ka ọ Chuma onye mma bụ Chuma mgba ịnọkwu ya ka ị na ha ere masị m Chuka ma wee bụ Chuka mụ ihe nna ha ele mụnwa ife nna ha ele gị ịṅụgonu mmanya bịa isi m na ihe nwee bụ Chuma na ọ bụrụ Chuka ihe na-akọ onye mma bụ Chuma mgba achụ amarọ m Chuka bịa nwaanyị be anyị bịa nara ya egogo mụnwa awago ka ndị fụgara abụrịwa mmadụ godi ka osi nna nekwanụ mmadụ akwe na gị nwe ikwu nwodo okwu sef Ọ ga-abịkọ kwụọ m ụgwọ mmanya unu nwụrụ. Asị na m akwụ ego gị bụ ego one 18.5. Tu akụ m ga-esi na-emegheri from Chuka ịbanye na Chuma madam emego m ya ma ọ mụ rubbish dị ya nnọọ na just dị ka onye mmadụ obi n'elu mpaka ya nyara nwanne ha afọ nwekwa m ọchị biko ewe n'iwe ama m na ime onye na-akpọ Chuka nke a toro ogologo alụba mmụnya anya abụghị eso ka ahụrụ na bọngụ na otego mkpọba nọmbịa ada aga o wetu ụlọ anyị na anyị mba Chuka onye osichere ite ka mkpọ akịta ịmara onye bụ Chuma ịma ka anyị si ebizi ndụ streeti ome ya na-agbanye eso ka ahụrụ oke Chuka nke a dị ogologo dị oji abi ele Chuka ka ebe ị nọ kịta ka ebe ị nọ mgbe apụta na shọpụ ebe anyị na-atụwa siki apụta na shọpụ anyị kịta na onwe na-achọ gị jos bịa kịta udo akpụgo m ya ọ na-amapụtasị nye ọma mgbe ịtụ n'ụjọ nwere ọ na Chuka waalụba ma ọmụnya ọ na-abanye ka ịgbanye onye a ka onye anyị nwere ka anyị na-amụ ọ dị ka isi adọrọ gị ka m fụgodo onye ịkpọ akpụgo m ya na-enyekwasị m nke efe onye ka m fụ onye onwedo onye ịkpọ sef o nwere onye ịkpọ ịbịa ebe ịnwụgbu onwe gị na mmanya so ife akụ nna alụ n'ọgbọ a na onye bịazi ịchọta mmadụ maka na onye asị esi wee bịa ụnụ alụkọ ya nwa mmanya ndị ori ọkwatịwa ka esi ọ gị na ha na-alụkọ ihe a ị na-achọ ịla ahịa ọkwatịwa ka esi mkpọ bịa na Chuka ala gbagbuo gị ebe a nna egoro m siga na ọsiga ka m bịa ego biko inwe ebe nsị